Ndewo gị bụ onye Igbo na-ege ntị. Anyị abịakwana ihe mmemme anyị, oge iwulite asụsụ Igbo na omenala Igbo. Onye nna na onye bụ Nwaada Okeọma Ọbasi, Nwaada ihe Igbo na-amasị. O wee bụ na tata achọrọ m ịkụzi ihe banyere agwa dị iche iche ihe na-acha. Agwa bụ kala. Ka ọ ga-abụ izinye nwa gị n'ime ụlọ si ya, wetelu m efele na-acha ụta, o jee wetala gị ya. Biko nọrọ ana ka ịmụta ihe anyị na-akụzi. Ị na-anya, o nwere akwa m chi n'aka ebe a. Akwa m chi n'aka na-acha ọbara ọbara. Ọ na-acha gịnị? Ọbara ọbara. Akwụkwọ a m ji n'aka na-acha anụnụ anụnụ. Anụnụ anụnụ bụ blue. Nke a na-acha edo edo. Edo edo bụ blue, bụ yellow. Edo edo bụ yellow. Nke a na-acha ọcha. Ị na-anya, ọ na-acha ka akụ mmiri igwe. Efela m jikwa n'aka na-acha ọcha. Ị na-anya, ha na-abụ na-achakọ. Ọ na-acha white. Nke a bụ gịnị? Nke a na-acha ire ire. Ire ire bụ pink. Nke a na-acha odo odo. Odo odo bụ purple. Purple color. Nke a wee na-acha oji oji. Ifu ka o si eji, ọ na-eji ka akwa mmiri n'ahụ. Ị na-anya, ha na akwa mmiri n'ahụ na-edi dị oji. Nke a wee na-acha nchara nchara. Nchara nchara bụ orange. Anyị ka na-agakwa ụwa ya kwụsịbe. Ine mbọ isi a m ji. Mbọ isi a na-acha aja aja. Aja aja bụ brown. Nke a wee na-acha ntụ ntụ. Ntụ ntụ bụ ash. Ya gaziere gị onye Igbo ọma na-ege anyị ntị. Nke a na-acha akwụkwọ ndụ akwụkwọ ndụ. Akwụkwọ ndụ akwụkwọ ndụ bụ gịnị? Green. O wee bụrụ ya. Efele a m ji n'aka, ime ihe ọ na-acha. Ọ na-acha ọla ọcha. Ọla ọcha. Ọla ọcha bụ silver. Ọla edo bụ gold. O wee bụrụ ya. Anyị wee na-asị gị bụ onye Igbo, mara ihe a na-akpọ agwa dị iche iche. Ka ọ ga-abụ, ọ bụ na o nwere ka isi wee nọrọ n'ebe ndị ọzọ na-ada ana Igbo nọ, mana o nwere ihe ị chọrọ ka nwa gị mee ma o wetere gị, ịchọghị ka ndị ọzọ mara. Isi a, biko baa n'ụlọ, nwa m ọma, wetelu m ihe a na-acha edo edo, maọbụ nke a na-acha nchara nchara, maọbụ nke a na-acha ntụ ntụ, maọbụ nke na-acha ọbara ọbara. A sị na o sita dịba mma na ọ dịwalụ gboo. Ọ bụrụ na ị naghị akụziri nwa gị Igbo na mbụ, bido taa akụzibeli ya Igbo, maka na echi ị maghị ka ọ ga-esi wee dị. O wee bụ na Igbo ahụ ọ na-anụ ga-azọpụta ya na ihe dị iche iche ma ihe dị aṅaa. Aka m bụkwa onye nke gị, Nwaada Modesta Ọbasi. Anyị abịana n'isi njedebe nke ihe ọmụmụ anyị tata. Chebiri anyị ọzọ, maka na ihe anyị ji wee bịa, akpa anyị dị arọ. Udo dịrị gị. Ya gazielu gị onye Igbo na-ege ntị. Udo.